Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chinedu na-agwa nna ya ukwu na ya amaghị ma ọ bụ egbe ka ọ bụ ufu ka ọ bụ anụ buru nwuriom ọkụkọ. Maazị Akụbụzọ ekwetaghị. Ọ sịrị ya mechie ọnụ na ọ ma ihe mere ya bụ nwuriom ọkụkọ, na ọ na-abụ nnụnụ ebeghị ebe ọnyụ ọgụ akpana, na ọ bụ otu a ka ya si hụ ego n'aka ya. Ọ sị na ya tụtara n'ọhịa nkụ. O mesịa sị na ọ bụ nwanne ya nyere ya, ma ya achọpụtabeghị ihe mere maka nke ahụ. Mgbe o kwusịrị ihe ndị a, ọ bara n'ụlọ kpochie ụzọ, hapụ Chinedu n'ezi n'ime abalị. Chinedu nọrọ n'oyi na-akwa akwa arịrị tutu chi ọbụbọ. Akwa ya emetụghị Akụbụzọ n'obi n'ihi na ọ sịrị na ọ bụ akwa aghụghọ ka ọ na-akwa. Ndị nkụzi bi nso bịara rịọ Akụbụzọ ka o meghere nwata ahụ ụzọ, ma ọ kweghị ege ha ntị. Site n'ụbọchị ahụ, mgbe ọbụla Akụbụzọ chọrọ ihe ọbụla achọ n'ụlọ ya, ọ sị na egbe eburula ya. Okwu dị otu a na-agbawa Chinedu obi n'ihi na atụọ ilu nkịrịka nkata, onye tara ahụ amata. Ọ na-abụ nwata enweghị ọghọ ọka ohu. Ọ na-abụ nwata enweghị ọ bụrụ ohu. Ya mere, nke a na-ewute Chinedu nke ukwuu. Chinedu bidoro kọsawara ụmụntakịrị ibe ya na ndị nkụzi bi n'ogbe ha nso ihe nna ya ukwu na-eme ya na otu o si ebo ya ebubo gbasara ihe ọbụla ọ na-achọ n'ụlọ. Ndị ụfọdụ sịrị ya gbalaa na be ha. Ụfọdụ gwara ya na ya bịa na ya ga-enye ya ụgbọala, ego ụgbọala ọ ga-eji wee gbala. Ma ọ jụrụ ajụ, tachido obi, na-edi ahụhụ niile chere ya n'ihu, na-edi ihe ọbụla nna ya ukwu bụ Akụbụzọ na-agwa ya. Nke a meziri Chinedu ahụ ajụọ ya oyi nke ukwuu, n'ihi na ọ bụzighị ihe ọ chere ka ọ na-ahụ na nke ikpeazụ a. O chere na ọnọdụ ya nọrọ n'aba ngwu ka mma karịa nke ya nọ n'obodo a na-akpọ Eva ugbu a. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Ndewonu, ka o mesịa.